Gịnị bụ cotton n'asụsụ Igbo? Cotton bụ ịkọtụ chekwa Ịkọtụ. cotton bụ igbutu ihe ịkọt just Cotton. Cotton ị na-etinye n'ime ụlọ. cotton bụ ya okay. Cotton bụ ihe o mere bụ akwa eji ekochi iru ụlọ so that o nwere ihe ya ga na just Ọ dị mma. Cotton bụ akwa eji ekochi ime ụlọ ka ọ ghara inwe so that ọkwa kisi okwu ya so that ka ọ ghara inwe ihe a na-afụ. Ọ dị mma. Ụfọdụ otu ajụjụ. Gịnị bụ method n'asụsụ Igbo? Method. Si ọma na amakwa m ihe bụ nke bụ method. Imere. Method n'asụsụ Igbo emegbu. Method n'asụsụ Igbo bụ usoro. Cotton n'asụsụ Igbo bụ akwa mgbochi. Ọ na-etinyere English. Nwanne Subakwa Igbo ọna Subakwa Igbo Diọkpa Subakwa Igbo nwanne Subakwa Igbo nwanne Nwunye m Subakwa Igbo ọna Subakwa Igbo enyi ya Subakwa Igbo.